Ejirimara omenala nke ala Naịjirịa bụ nke pụtara ihe n'uju ya, dịka ụlọ mahadum Legacy University Okija nke dị n'Anambra Steeti chịkọbara ihe mmemme ọdịnala ha nke mbụ na mbụ ya. Kere akụkọ a. Dịka ọ bụ nke mbụ na mbụ ya na mahadum Legacy dị n'Okija na Anambra Steeti, ngosipụta njirimara ya bụ omenala na ọdịnala obodo dịgasị iche iche ụmụ akwụkwọ na-agụ na mahadum ahụ sigasị wee bịa bụ nke hiri ụzọ ma bụrụkwa nke nyere ndị mmadụ obi ụtọ n'ihi na ụmụ akwụkwọ n'otu n'otu gosiri njirimara ndị be ha. Onye ọzọ bụ dịka Igwe Etiti Chief Leo Kameme. Ya bụ omume ka nọ ya gọọ ọjị gbaa egwu ọdịnala chikwazi eze ọhụụ maka ya bụ mahadum. Anyị na-enye sapọpụ ọfịs na-asị na ọ ga-adịrị mma. Ihe ejikọ nwaanyị n'aha ndụ igwe ahụ ọ ga-adịrọ onye na nga afe igosi ndị mmadụ na ndị anyị bụ na ife anyị na-akwado na ife anyị pụta. Akpọpụta ụmụaka ka ha yiri akwa ha niile zikọ ebe ha si. Ịgwa gị nke bụ eziokwu, ụmụ akwụkwọ gosipụtara afọ ojuju na ohere ọma e nyere ha n'ihi na ọtụtụ ndị mmadụ na-achọzi ịtụfu ma chefukwa ebe ha si na ọkọlọtọ dịgasị iche iche eji mara ndị be ha. Anyị na-eme omenala, na-asụ onu anyị, na-eyi akwa ndị be anyị, na-eri nri ndị be anyị. bụ ka ha na-aghọta n'Igbo nri ka ha si ekwu okwu na-ekwughị egbe ụwa. Bi anyị bụ ka anyị wee kọwara ụwa na anyị ka makwa ihe bụ omenala na ọ bụrụ sọsọ ịgụ akwụkwọ n'ime klaasị. Ohere a bụkwa ohere ọma ụmụ akwụkwọ ndị a isonyekwa n'ihe ndị ọzọ na-abụghị agụmagụ na edemede, maka na ọ bụghị otu ihe ka eji azụlite ụmụntakịrị. Site n'Okija, abụ m Chinyere Fesi Okoye, akụkọ ụwa NTA.